My boy can name as from my people, I greet you all. I have come again today concerning this our brother Mathias Ezeaku Ejiofor. Man, as you know, good morning, Patare. How are you? You know, or if you're not, but I'm like I like learning. You know, I learn a lot. You know, especially when I see things unusual, I ask questions. I will start, asking to know the purpose and the reason and the why. I don't know about you. Ibia na buy now, maka ihe a mere maka Mathias. If we nwere a lot of criticism, onye ọbụla na-epraise na ọ bụ nya bụ onye nwa the senti nwa egbe senti holy nwa eje, onwere mbọsị ọnụ kata kwuo okwu dị agha ekwugide mmadụ. Onye ọbụla bụzi some of us bụzi a perfect human being. Ịghọtago? Ana m enegali n'anya. But my special thanks goes to Ijele. Nkunu na Ijele chukwu kofu ebu nkunu na for beach here na video ma, because I like mmadụ stand for humanity no matter who is involved. Truth amala onye iro nke o ji ama onye azụ. O kwesịrị mgbe ọbụla ifuru nke bụ eziokwu anyị ekwuo ya. It doesn't matter who is involved. So my special thanks goes to him also again, because also na ndị m follow the vocal pụtara na-ekwu na ọ bụ na agba nkịtị na ọzọ ka ga-eme, wish na all ihe abụghị nothing but the truth, because as na analo ofu onye olu azụ na ndị olu niile ka na azụ. Injustice to one is injustice to all. I am a kabasi wede. Ịghọtago ife mee na-emego. Ana m ekwukwu again. Mathias is not a perfect human being. O nwere ike, o nwere ebe ọ na-emeti enwe ebe ọ na-emeti ya. The majority of our people bịazi stand there na ebe ahụ ha feeling na ha emela agree with him, especially all this gullible one ndị Christianity na-agba ala. All these ndị mumu Christians na-agba ala. Man, unu amalo that unu awake go some of us up more, because how unu mele go see that now you people don't practice. That is what people preach. You don't practice it at all. In a preach, if you are preaching for forgiveness, tolerance, and anything, my hand does not in ma some onye ọbụla na-agwa onwere ihe ọ ya aba na-agwa gị ije ọsọ banketi mee ka ọ na-enụlọ ihe a na-ekwu, because of gịnị onye bụ na society, because on ịbụ a leader, because a lot of people is looking up to you, because on ịbụ a man of God. I now, but to know all of you people ignore these things. Now only justifies it because on a man of God they criticize the man of God. Only hand may be fake. Now, Makana will ikuna asana palafa. Buy the formation of character. Okay, fine and good. One the quality, the quality. Because when the same how Mathias na name the formation of character. Some in the Odia fan up Mathias had up Mathias na comment section. Criminal Yahoo. Yeni ni kuketa na Mathias email. Majority of you on a comment section ya name more than that. Hello. How are you? Majority of you people name more than that. That is the honest truth. But because of no Mathias, because I want to go where born a phone, because all these gullible ones, the Zions, Alana, Bassing, Yahweh, put them and I comment my comment section mob, my inbox, Hana call 2x2. One ihe na akọpụtu ọ bụ na onye na-eje na adoration ya bụ na onyanwa bụ the ultimate for you. Let it be on your own side. Ya bro, my business. We got to go.
I fear no one. Onye na atụ egwu n'ụwa a na-respect n'ụwa awụ okike kere ụwa onye nwe ụwa niile a onye nwe ime ikuku onye nwe ikuku anyị jide ndụ. You got to go now. It doesn't matter how I'm before soon. I don't believe in religion. You get my point? And I can't call religion. No, take one religion. Te. Yetago. Yen na kaya humanity, and that is where I stand on. So, yena akobaga bago kalabada abada. That is their business because ma again. 19 to 95% of unu wana abagali fan with our church unu no eme unu baptism. Does it mean na Chineke ahe na akpa nọrọ na church again? Then why are you jumping up and down? This is my question. Open a malo as well as especially low people in the Roman Catholic. Just draw for that. No question in lapo church in aga. Now Magarena ministry being a church prophecy. Go and ask question. I don't know if you get my point. Manana what girl like this and we or do no cow also then God is everywhere. Obo your problem government is supposed to solve again. In a gala adoration. I have said it countless time. Open a company no we part resident on a village Ghana for $500 or more than that. Only here because he had a project nobody is owing you. If you want to be leased today, naturally nature local the productive. What put behind them mad needed. In our team, what behind them mad needed. On them mad game go gather. In our tana. And buy all these big platforms on a buy only on just buy polo. Do you know why? Ever capitalize the abuna Mathias na upon the muddy. Mathias na pardon them mud. That is where you people capitalize it. Without you know the good and the bad side of Mathias. Today buy on a mete could they board a mete. Because of an age, you feel that no nyata half CGCA ike seto ya nga si mie nkenta mie imo chifu ma foundation Mathias ndị ọ na-azọ ndụ ma ndị a na-emere ihe niile dị iche iche ihe niile ahụ unu chefuru ha ncha niile mgbe na-asụ unu tatu ụmụnne m ndị Igbo akwa ịfụsọma ụmụnne anyị bụ ndị Igbo bụ afọtala unu mmiri amụnwa gwara unu afọtala unu mmiri unu some of you unu nwa bụ confirmed hypocrites and then ga-agwakwa gị ya today unu na-ekwu okwu Nnamdi Kanu today Nnamdi Kanu na-akpọ m iyi na-akpọ m ndị mmadụ ma afa na-criticize ma ndị man of God na-criticize ma ndị niile a na-criticize eke ma ọha na eze ndị Igbo ma George Obi ọzọ ha ma nna ya Nwodo ma ndị otu ya unu niile na-akọrọ ya aka some of unu nwa si na unu ma ihe bụ nke bụ eziokwu mana o setire na nke Mathias or because of no Mathias unu ya emegidekwa arrest ike ya agwụ unu akwụnụ nwapụ ndị ụka akịta bidoro ya unu ga-emegide arrest ike ya agwụ unu because man of God jere involve onwe na police will confirm fake na me tell you no mụ gwara gị man of God megidere ihe n'ụwa wee involve onwe to police ije kpọba mmadụ mebe mmadụ arrest onye ahụ confirm ekperi ma fake nke ya factory fitted fake because ihe niile ọ na-preach gị it means that no nwere any single power onwe akparịrị Elisha jee gụọ ya Bible kedu ihe Elisha mere Elisha kpọọ police ọkpọrọ ndị amị akwa ekpere ka ọ kpere things happen no Moses the same thing all these prophets in the Bible ma ndị criticize ma ndị emere ntame imo ha nche niile nwere onye kpọrọ police ka nna ajụ unu pụta na preach Christianity Christ is the way the truth and the life repent today because ọ bụ na repent na eme nke a ga-eme ma ndị unu na-preach ihe na atọrọ relate unu jụọ ụmụnne gị nọcha abroad mmadụ one ka a na-abịa na street ha preach about the gospel of Jesus hapụ inye gị ọsọ ma hapụ ije nga idistọbụ ndị mmadụ agụba ndị enwere tolerance na Nigeria bụ Christianity Christians go and do your research ọha nwa ya apụta condemn mmụọ nke ahụ ị na-eme ka ha wee nwee ike sell their own. That is why we want to know that Christianity in Africa and Nigeria can never survive without lie and propaganda.
and that is the simple truth. Unu na-anụ ọgụ, ị na-akpọ iyi, repent. Ana m asị gị na achọrọ ime asị gị na m na-achọ repentance. Gara m agbara gị na m na-achọ ije n'igwe. Do you think that na bụ the type of believe na that is garbage of heaven and hell? Maka ihe m ji ekwu ihe ebe a bụ that Zionist na-abịa na my inbox akọlọ bish. I'm not, I don't mean good of it on the mother names. But you people should stop coming to my inbox and talk trash. Mathias Ezeaku Ejiofor go pụtago. Unu na-akọ ihe a niile unu na-akọ. Okay, no, all na-ekwu the formation of character. Fine and good. Kedụzi ihe iji wee na support zi onye nke ọzọ okay, like for example, Maazị Nnamdi Kanu. Okwu na-akụrụ ya aka na onye bụ Messiah na onye mere nke a mee nke a. I wee pụtazi na nke Mathias wee na-akọ ife ị na-akọ. Nwanne, ife bụ confirm hypocrite. Ife bụ mere n'ihu kwamputu n'azụ. Soro mmụọ gbuo, soro mmadụ bịa unu akwa. Ụmụnne m ka ngwa unu nke bụ eziokwu ịmadị the most worst people gị na ha nwere ike ime ka ihe n'ụwa bụ ndị psychophant, ndị oti mkpu, ndị webele face, ndị ọbụla na-adazi na ọ na-eme ihe anyị because of na o nwere ihe ọ na-benefit from so person. Ọ ma nwa okwu aka ma onwe ihe mere that side. Ọ na-aka mma sometimes ibule a man nọrọ on a neutral ground. Don't hope in anybody to survive. Because once you hope in anybody to survive, you know some certain things are gonna be for like this. So come you get eziokwu dị na that thing month nwunye. E wezuga etu ijere si ekwu maka this thing, ma some of our people kwa online na-ekwu ya. Na-ekwusi ike. And then all these big gas, ndị big platform bụ ihe a nọdebe na ba anyị bụ ime ọkụsi that Mathias ahụ nwee foundation na-azọ ndị ọya. Alụmelo emechesi m na ịbụ a Christian na ị na-agụ ya Bible, but ị na-agụta ebe Peter mapụrụ mmadụ ntị, Jizọs wepụta ntị ya fụcha ya tifisie ya back si adat na ogbu mma na mma. Ị na-agụ ebe niile emere ndị prophet ma ebe eme Jizọs abizu, nwere onye atụrụ nga, nwere onye akpọrọ. Ga-echi niile pastor ma ọ bụ man of God mere such thing pụtakwa echi niile ọ na-akwagịsị gị that na atụgha magha the other right hand, gị tụgharịa the left hand, na gị keep on praying your enemy. The same man of God ya pụtakwa na-preach the kingdom of God. The same man of God ya pụtakwa na-asị gị hapụrụ Chineke na onye nwa bụ onye ikpe. Kedu isi ihe mere nke Mathias ya why na okpelelu chi ya ahụ ka chi ya ahụ bịa bụrụ onye ikpe, ma ọ bụ mee fasting etu ha si eme 100 days fasting eji eri unu ọrụ, etu anụnwa ihe ọbụla ha tiri n'ọnụ agbaghị ya like this, ibelieve onu ya, ịda ajụ ajụjụ ọmụmụ ka ịbụ. Gbaa na-echere na akwa ebe ọ bụzi no intimidation ka unu ji chọọ ịbịa nke ikpeazụ a. Anyị ama na Nigeria ọ bụ Nigeria anyị ncha niile ka o nwere ndị nwe Nigeria iche, kwa Nigeria nke anyị ama na nke anyị niile ka o nwere onye nwe iche. Anyị ebe a na-ekwu obodo anyị ga-esi wede mma mbụ Nigeria ka ọ baala onye ihu baala onye azụ, ọ bụrụ ndị ụka ka aya n'aya a na-eri ụlọ ọrụ isi n'ike.